Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ndị Igbo kwuru okwu si na ọ bụrụ na a ga-egbu anụ ndị merụrụ ala, na a ga-ebugodi ụzọ gbuo nwamkpi tupu ụmụ nwoke ndị ala ukwu akpọrọ Nwaọhịa na Okechi ruo na be eze ụzọ mezie. O wisala ebe niile n'obodo ahụ na ọha hụrụ nwụrụ, na ọ bụ Nwaọhịa na Okechi na otu onye amabeghị onye ọ bụ ka a na-enyo enyo na aka ha dị n'ọnwụ ya. Ahịhịa niile dị n'ala ukwu metụrụ ụṅara ụbọchị ahụ. Ụmụ nwanyị na ụmụaka na-ebe naanị akwa ka ha nụrụ na ọ bụ ụbọchị afọ gara aga ọha hụrụ bịara ahịa n'ala ukwu ka ihe mere ya nọrọ wee mee ya. Mana ọtụtụ ụmụ nwanyị ndị maara ya nke ọma na-achọ ibepụta mkpụrụ anya ha ma ha cheta otu ọha hụrụ dị, n'ihi na ọ dịghị ihe eji dimkpa eme a na-achọ n'ahụ ọha hụrụ. Oge ha batara na mbara ezi eze ụzọ mezie, ọ gwara ha ka ha kpọrọ Nwaọhịa na Okechi kpọsa n'etiti mbara ezi ahụ, ka ha abụọ kwuru n'etiti mbara ezi ahụ. Ụmụ nwoke ndị ọzọ gbara ha okirikiri were na-eche ka ha mara ihe bụ uche onyeisi obodo ha. Maka agadi nwanyị siwe egheghe anọwa alaghị ala. Eze ụzọ mezie pụtara kelekwa mmadụ niile n'ebe ahụ were nyekwa iwu zuru oke ka ahụ na ọ dịghị onye ọbụla si ebe ahụ zọpụ ụkwụ, maka na ntị anaghị ezu ike naanị ma ihe ọkpụ n'ọnụ agwụrụ. Ọ gwara ha na ihe kpatara ejiri kpụrụ mmadụ abụọ ahụ bịawa na nke ya bụ maka na ọ bụghị otu ụzọ ka esi egbu oke. O kwuru na ebe ọ bụ na ha ewerela nwayọọ jụọ Nwaọhịa na Okechi ihe ha maara banyere ọha hụrụ, ha achọghị ikwu, na ha ga-achọ ụzọ ọzọ ha ga-esi jupụta ha eziokwu n'ọnụ, maka na ihe eji akwụta ntị abụọ bụ atawa n'otu o kweghị akpụgharịa na nke ọzọ. Ọ bụrụkwanụ na ha ewere obi umeala gwa ha eziokwu, ha ewerekwa nwayọọ tụlee ihe ha na ndị ụmụ nka ga-eje ma ha bịaghachi echi. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.